Sim ka anyị gaa ugbo ega kụọ ọka n'otego nwebara aghụghọ. Ya bụ tata achọrọ m isi aga ka anyị gaa kụọ ya bụ ọka mara ka o si adị. Ọkwa efife bụ ihe ọ bụkwa n'ụtụtụ ọ sị ka m n'ọrụ mgbede na m ga-esori ya n'otego nwebara aghụghọ na ọ bụ na ụmụnne m nọrọ kịta enweghị na-ekwe eme gịnị makwana ka anyị ruru ebe ahụ wee bido wee kọba ịwa ọnụ nwaanyị a kọrọ m agbakọba ọnụ n'ọnụ ọ kọrọ m sọsọ na anyị chọrọ ikonye ọka na ọkwụrụ ị asị ọmalịcha nwe ihe ọzọ i mere kwa sọsọ na ịkọtachaghị ọfụma mana ọrụ ugbo amakakwa ọ gị ga na-enweta ihe dị n'ịkọrọ n'ugbo gị ọ ga-adị ka ọhịa ịta ụtara atọ ụta maka na mgbe ọ ga na-enyezi gị ihe ahụ ọ dịzie ị gaghịzi ego ya n'afịa ọ dịzie ka ihe ịta ụtara atọ ụta mana ịkọ ya bịa fiara ahụ mana nke bụ eziokwu na ọ nweghị ihe dị mfe nweta ihe ọbụla bụ ezigbo ihe ga-enwere oge anwụ ga-acha gị tupu i rie ihe bụ ihe anwa ngwa nke mesịa nụ ndị nke mafọ mbụkọ ọmalịcha dị Igbo.